Isokula n'aka. Ma adịghị na mma. Maka ya ibi na-asị n'onu n'onu ọ were ezigbo ya ibe ya wa mee ka ya ntị mmiri ya ọnụ ịnụta mgbe eze akọwa n'olu Ana m anụ ihe na-egwu abara m okwe mmanwa m okwe gị Isokula n'aka. Gravity na-ekele gị. Gravity na South na-ekele gị. Ana m ekele gị na-ekele siri ike. Na-ekele ihe na-ejere gị ije. Na-ekele gị Isokwu. Adịghịla mma. ịjụ ka ịgbapụta nwata maka o nwere ibe anyị dịkwa anyị n'ume anyị tụkwa anyị echi anyị ejezo maka igwe si igwe odezu na ije anyị ga-akadịrị ya imụdị mmechi afọ ihe bụ mmemme omenala anyị si ha o wetebe isi ọkwa n'ihi o wetebe ya bụ ya ya gaa n'ere ma ịzụ ọdụ mana ịma na ịdị tukwe m ọgba m eti m nke ọbadị ọgbaterube ya ha ma jụọkwa nụmada mana ihe ahụ naanị m ọbịa dịka ibe aka be ndị na-agbakadị nke merube okwu anya merube n'uche agha marịta odebenyere agha aka maka ịbịa ka na mba ka ebechi mba ha bụ ebe si anyị bịakwa anyị wetebe nke anyị bịa dịka na-akọ na uche anyị atinye ha eweta ha bụ aka anyị eweta ngwa ya ọkụ batara iji ahụ achụgo ụgbọ onye bụ na jikwe ya bụ oke nna m okeke okwu si na mgba girigiri na ya bụ oke uche ịkwanye ejegidela mana iwe jikwe ya bụ uche jiri nwayọọ mee ihe dị ọbụla oke uche adịghị ya oke echiche adịghị ya ilo na-achị adị ma mgbe ime ihe chere ọkụ o mere Isokwu obodo ọnụ mmadụ ozike siti ịjụ ọka ọrụ mgbaji ijumegbe gịnị ka wee zabata ijukwe ya iti ya na abalabịa nwata mbagharị nke nnụrụ n'ọnụ ọhịa nwere ọrụ abụzọ dewara isi anyị maala ọbụ n'ụmụ na-egi ka anyị na-ewere ụwa etigbe ewere mba anụpụtago ya n'obodo ọpụta nwoke ahụ